Ka biri n'udo, ka biri n'udo, ka biri n'udo. Ụmụ Igbo banyo, ka biri n'udo, ka biri n'udo, ka biri n'udo, ka biri n'udo. Ụmụ Igbo banyo, ka biri n'udo. Chai, ife na-anụ n'Igbo erika o, ife na-eme n'Igbo erika o, ife na-ada n'Igbo erika o. Ụmụ I don't go to the local government, but when you go in this 1 year, you pass my own. I mean, 7 years I can't go to the Nigeria. You use 1 year. You use 1 year and go everywhere. When you started going to all these Benue Kogi, in my heart I was praying, visit the Calab. I've listened to you 7 times. Yes, of course. I sent you some. I said, in my heart, visit until I saw your interview with you. I break everybody back. You know, so when I finish that, you say, we get Igbo for Kogi. When they say, this guy just enter Kogi. They look at us play for now. Now me and this guy. Okay, now be a cameraman. This one, una open a chamber.